UGWUMBA. Ọ bụrụ na ị bi na Lagos ma ọ bụ ịbụ onye na-enekere anya na amụ ihe online, ụmụ Facebook na ndị otu ụmụ social media, ị ga-afụ ebe ndị Yoruba na-abụ ekwu ha na-asị na anụbụ unu, ọ bụrụ na Lagos adịghị mma na anụbụ unu. Ọtụtụ ka ga-asị na be anyị toro ahịhịa, ebe m makwara na be anyị be nna m karịrị ebe m bi na Lagos mma, na ọ bụrụ na agụọ ọtụtụ ihe dị iche iche, kama na ndị Igbo bụ ndị njem. Mana ebe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata bụ na ịma na abịa na Naịjirịa, ihe ọbụla bụ ihe gbasara akụ na ụba ekporie na-ekpoba na Lagos. Ekporo ihe ọbụla gbasara akụ na ụba, ma azụmahịa o, ma ihe ebe a na-atụbata ahịa o, ihe ọbụla kemgbe Obasanjo mechiri Port Harcourt, pọs ndị dị na Port Harcourt mechie ya, ihe niile bịawazie Lagos. Ọ dịzị ka ga-asị na anyị nwere sụsọ otu ụzọ, mana na onye maara otu ụzọ amaghị ụzọ chaa. Kpatara ọtụtụ ndị ji ekwu na Lagos a sokwa na ihe ji Naịjirịa na ana na-emepeghị, maka na ọ bụrụ na enwezuga Lagos na etu esi kpụrụ ihe ọbụla niile bụ ihe ji abụ mmadụ, ihe obodo ji biri wee tinye na Lagos, wee na-anyụrụ anyị kpakwu na Naịjirịa aka emepego. Ebe a ka anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata, ọ kachasị ihe gbasara Nigerian Ports Authority na mgbe gara aga gburu ụmụ ihe na-asị na adabatụrụ ụfọdụ kọntena ka ọ na-agazi na Warri Port. O wee bụrụ na ndị Lagos steeti bụ ndị na-asị mba ka a ga-eji mee ihe dị etu a, eche mmasị na enye ndị ebe enye ndị ebe a, n'ime ihe ndị ebe a nye ndị ebe a sịsị ka enyetụnyetụ ndị Warri, ka pọt dị na Warri ka o nwee ike na-aba uru, ndị Lagos wee sichaa akwa kedu ka a ga-esi napụ ahịa ha na-eri. Ọ bụ eziokwu na ha na-erizi, ọ na-agbafu ha n'ọnụ, yet ihe ọbụla ekwukwara asị anyị na-aba anyị, asị anyị na-aba anyị. Ya ka anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata. Mụ na onye otu m nọ ebe a, Epetike ndị Igbo. Ịma sị na anụ dị ụtọ n'ofe, anyị dị ụtọ na-eri nri. Enwere ewerukwa na-enye nsogbu, maka na anụ adịghị ụtọ n'ofe ekego onwe onye welu. Mana ndị Lagos si na mba ka ihe niile dị n'aka onye ha nyetụrụ orie iwe kwuo gịnị. Ndị be anyị kene m. Topic I did this morning is very interesting. Nke bụ eziokwu bụ that na port dị na Igbo Obasanjo gburu ya for selfish reasons, ka Lagos wee dị congested. Mana o nwere ihe ọmata ha mbụ nwa amadi ahụ. Ọ bụrụ na ị chọ ka every activity dị na palọ be gị, onye ọbụla TV bụ na palọ be gị ka ọ dị, onye ọbụla bịa be gị bịa n'ebe anyị bịa nọkasị oche n'ebe gị, nọkasịa windo gị, ife n'ebe gị fim ihe na-emenụ, activity ya dị o, mana ha mecha anya efe na-agasasị ya. Even enwere ike ọ bụrụ na ị chọọ ka gị na nwaanyị baa na the other room, ụmụaka anọchi ụzọ because na you call it to yourself. Obasanjo bịa mee ya migrate all the powers business na Igbo, because oge bịa bụpụ pos ndị be anyị enweghị nsogbu. Apịakwa Lagos agbadị ya bụ n'ahịa, owewe ndị kọstọm tụchie ụzọ niile, so ịgbacha ahịa pụta n'ụzọ, ị agbagidekwa kọntena ahịa gbago na port, gbagidekwa gị ka kọstọm na-eme na mainland. Kọstọm na bọdas ka ọ na-anọ, mana emeke wee frustrate ndị Igbo na anọ na-enye ha nsogbu. Kịta nke a esi ga enwe congestion ka ebupụ sọm bụ na Warri, na-ejide gwa ha oteko rocket scientist imepesi wọpụ ndị dị na Nigeria ebe chọgị itinye aha gị, mana ha ma because nọ ndị Igbo ji activity na Lagos a. For instance, Christmas ka na-abana from ndị Igbo bido na Christmas from 2021, everywhere adachako, ma bank ụmụ everything adachako until agbacha Christmas, meaning that all the activities dị na Lagos bụ ndị Igbo emechasị gị na-abụnụ ha na anyị ka anyị na-anụ ka gụ nene. Ịnye kịta ebe ọbụla sị na property nke ana 100 million ana 200 million, ndị Igbo pụọ na ana aha anọ 20,000 naira nwenye gị. So they have all these things, but ka na-agba na anụbụ bụ shakara ka ọ bụ. Ọ Nigeria ka ọ dịrị isi bịanụ ka anyị nọ ọfụma nkata, because na Nigeria dị tripod nation, tebụl nwere okpe ịtọ, mana ha bịara gbakọ otu ka jide, ha na-achọ ka agbakọpụ ka ọ bụ sọsọ wan, ọ ya danụ, ọ ya crash. So port a bụ na ndị Igbo ka a chọrọ imegide, mana omefe ya emegbu ndị Igbo. Ede ha mepere Warri Port, enwere dry port na Onitsha, nye ka very close to Iran. Ekwesịrị na-ebere container, ha chọọ ka ọ dị functional. Reason bụ na ha were aka nyere fọyị n'ọnụ, and ọ dịrọ possible iwere amala were akpụ
If fire but not at the same time, so it cannot work. And our leaders are not saying anything. Because they are not after it. Can you help us in the Lagos? Determine all congested already. Why not allow them to say this thing? Port ni ma worry ma on the chama go go labor na port today. Sibusaya. Ugumba we had a hota ko bidoro. Ofu he doro manya bo. Onye obuna ji mmadu na ana. Ji onwe. Ọ bụrụ na ịbịa n'anya na ndị Igbo bụ ihe nwe azụmahịa ọ dị n'ọbara na-enweghị ihe metara ya awesizie ihe ọbụla bụ ofu ihe nka chọrọ ka m rota tupu echefuo m ịmana uche na-abịa abịa bụ na ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo na-atụ ahịa ọ bụrụ na ibi n'Ọnịsha na ibi n'Aba na ibi n'ebe ọbụla na ohere dịrị gị ugbu a ịtụ ahịa ahụ si ya na Warri ọ na-Warri ka anyị marịzie ka ndị agboro Lagos ọ ga-abịa ịnaghị ego n'ebe ahụ ka anyị mara ka ha ga-ekpo ekwe ndị kọstọm kponye from Warri to Ọnịsha maọbụ from Warri to Aba etu o si kpojuo ya n'ụzọ si Lagos gawa ana Igbo maka na ntị ike na-eme ha amaghị m ka ọ bụ na ndị na-enye iwu adịghị enyeta iwu ka ọ bụ na ọ na-agba ekwuo ya n'ụdị ngwa mekwe n'ihe dị unu mma ọ bụrụ na ọ bụghị ya amaara m na e nwere mgbe e nyere iwu nke ikpeazụ a si bido na Badagry bido na Semeboda bata ime Lagos n'ọsụsọ kọstọm na-abụ ka e kwuru na ha ga-anọ n'ụzọ mana gaa kịta briji ọbụla nwere bọs ọbụla nwere kọstọm ebe ọbụla iru anaghị ego ma ndị na-ebute rice achịkwa na rice bụ kontraband mana rice bụ adịnụbeghị m lokal rice kamgbe m bịa Lagos o wee bụrụ na Naijiria kpọdoro isi n'ala mana ebe ọ nọzi ewe iwe bụ na onye ahụ echere na o ribaga afọ richa ọ na-agbapụta ya n'ọnụ nke bụ na Lagos mgbe ụfọdụ ka Naijiria nwere ego n'ego a na-enweta IGR a na-enweta erutezie asị ka eji nyetụ ndị ebe a ọkwa Nwike siri enye ndị ebe a si nye ndị ebe a ka ọ na-adaba ihe na-agụ fada na-agụ ndị na-asa afụmasị ndị Lagos wee sie ọnwụ si na ya bụ ihe na osighi abụghị Nigerian Ports Authority ka o si na ọ bụghị Lagos State Government ka o si n'aka na ha eme ihe ha kwesịrị ime ka apapa ghara ịdị jam-packed ka apapa wee na-ewe free flow of traffic ọ dị possible ị na-efegodu n'elu ọ dị kemgbe m bịa Lagos apapa ahụ ikwu na ị na-aga apapa ọkara ka ị ga-eji ga maka ọ bụrụ na itinye moto dị eme nna itinye moto rukwa eme echi etu a ka ọ dị maka na ihe ọbụla na-abata Naijiria bụ site na ekwuru 94 to 95% of container niile na-abata Naijiria bụ na ya bụ apapa ka o si abata iwe esizie ndị ọzọ chi enyetụ na ndị ọzọ ya bụrụ nsụsọ ụwa ya na ịpụta imekọta mgba ahịa ọ bụrụ na ịgbanugo ahịa na Lagos iburu ya na-aga n'ụzọ ị na-apụta ị ga-akwụgide ụgwọ enwere ebe ọ ga-abịa erute amaghị m epetiko o so n'ihe ga-ajụ okịta amaghị m maka egwugo mbọchị a na-ekwu okwu esi na ego eji ebubata ahịa rute n'ahịa na bata site na China rute Naijiria dịka nke eji esikwe na wọf eburute ya alaba enwere ike ịkọtụrụ ndị be anyị dịka ego one ụmụ ihe ego na ihe a ndị agboro na-eme n'ụzọ ụmụ ego na maka ama mgbe onwe mgbe ndị alaba tigiri ya agba afia from Apapa here or thinking between 15 million and 16 million naira ịgba agha mana from Cotonou 11 million shipping nwere $2,000 difference between nke na-abịa Nigeria na nke na-eje Cotonou. You wonder, wait a minute, what's the difference? What's the difference for? $2,000. About 2,000 naira, $2,000. $2,000, which is about 3 million naira. Or a little bit above 3 million. The reason. Mara to ya bon Gariana really. Anime got difficult. Maybe Yende. Abakole and a government man. If a government they draw, why we afraid to Cotonou? You $2,000 cheaper than Canada, Nigeria. Then why is clearing in Nigeria? It's over 5 billion naira higher than Cotonou. Cotonou less downable. So if that actually proven Nigeria Omugongma. Not more grandchildren. I'm not here and government what idea. Okay, next day here we congestion na port. Instead for you to decongest, Lagos State next young say happen here. Bring on perpetual slavery. What kind of government is that? And federal bank. Odima ehia megoro na ga ekene ndị Nigerian Ports Authority maka na ofu onye isi dị mma mechere wee batasi mba
na o ruo na mgbe a ga-ama abịa na-akpọ pọtụ nta na pọtụ imo enwere onye pọtụ nwere nke Port Harcourt wee nke Warri wee ebe niile ma ọ dị m nke nwekwuru na Akwa Ibom enwere Calabar Port Calabar Port mana ihe anyị na-enweghị nke na-arụ ọrụ enweghị nke na-aba uru akpọkwa na anyị nwere pọtụ ọ bụrụ sụsọ ofu onye enyi ha ekwuru na ọnụrụ ego adịgo committed mana ọ bụrụ na ị na-eri kpenu ka ọ dasịrị tụrụ na ka o wee mee ihe na Lagos steeti emere ihe unu eme ka ụdị anya ukwu bụ ihe a maara na eji esetụlụ ụmụ ndị agboro enweghị ndị eji esetụlụ ha na-efili na ọ dị ka ego na-abata n'akpa na ọ ga-adị reduced na ọ dị ka abịara iwetunata ego eji esetụ maka ego ndị gọọmenti na-anata erukwe ka nke ndị agboro na-anata n'ihe gbasara kọntena mana ebe nsogbu na ji adịghị bụ ndị Igbo anyị nke m one ihe ọbụla onye zụtara ore ọ bụ na ịnọchie ụzọ si na aga na-akwụ 500,000 bus stop ọbụla onye ihe na buru ya Alaba ma ọ bụ buru ya Ladipo ọgbakọ mbọsị ị bịara ego moto pas agwaghị ego n'ọgba esi na ndị Igbo na-eme mma a na-arụ plaza iche na ọwa enweghị ka anyị lụzonu na enweghị ka anyị gbalụ eze ma ọ bụ na ndị Igbo kwekọrịtara si mebi na enwere onye ya na ibe ya na-azọ ahịa sị ka akụ onwe ha ahịa nke ahụ dịwa gị iche ndị dị iche mana ọ bụrụ ha na ihe gbasara ihe egotere ka onye si gote ka o si epetike kachi okwu a ka anyị banye n'okwu ọzọ ndị be anyị ekene m ọnụ ọ bụ na asị na Naịjirịa ya dị mma ha ma ihe a ga-eme oke a na-ekwu maka okwu congestion even congestion a na-ekwu na Lagos ebe a ọ bụ na achọ ka o bee bụ congestion a si chọọ Igbo ndị Igbo traders mmadụ ịtọ sifa the congestion port a agbanwe mgbe Peter Obi ga-etinye aka oge nke Abacha ọ mgbe Peter Obi ga-etinye aka afụ ihe na ozugbo mana ga-asịkwa ga-ekwekwa eti ha na kịta so ndị Igbo mmadụ ịtọ the congestion port a adịghị congestion port e were onye ahụ trader ọha civil servant onwe ihe ọma iwere eti na nkọ ụmụ emeba port so ana m ekene ndị be anyị like we said ihe bụ ime obi anyị bịa ka anyị na-ekwu nke bụ eziokwu wee na-asị ụnụ dat na problem port abụrụ mistake all plot from the government mgbe Obasanjo n'ọchịchị ka o mechisara because of that na ndị Igbo na-progress a na-abịa dọkọrọ development na-ebu na ya Ọnịcha ilu Ọnịcha ebe mgbe a nụchara agha ha ji bọmbụ tụrụcha everywhere ọ na-afụ four story building ọ na-aza ihe ọ dị possible after a few years so obupụ port hoping ka an Igbo crash ya o ma ife ọmahụ ibupụ port bute Lagos tisi akọsọ nọ n'ụzọ yes ọ dọrọ ndị Igbo Lagos mana ihe ga-ama bụ dat na ịkpọta onye ka gị ka ọ bịa biri be gị bụrụ getman be gị odi na nwunye gị maka nwunye gị ya alaiki ya maka na ọ ka gị jide ife niile so ndị Igbo abego made place ọdọ comfortable ndị Igbo anyị na-ebi comfortable ụnọ ebe ha na-ebi one room ndị obodo a ndị be anyị be mee eru ma palọ abịa ọkwọ 5 years ndị ama nkwụ 2 months na so ọbịa mee ha nwa na-ata ahụfịa ọ bụrụ anyị nwa na-ata ahụfịa no it's time ha ga-ama that na allow these people to live their life or allow get decentralize everything container port ndị mpesịa onye nwere ebe ọ dị ama ya mee because ha ataghị ego m Lagos gị ka ji much money eme the IGR like you said the bigger than nke Nigeria in most cases so ndị be anyị ha sị ka ọ dị mma ọ dịkwa mma ihe mabara ndị Igbo anyị na ọkụ n'ụgwụrụ akụ aka ọbụla ha aka onye wetara anyị were ese ndị be anyị kene m ụnụ ọ dị mma asị Chineke kere aka oyibo were ya tinye n'enu ma etu o si enye mmiri n'enu ebe ahụ nọ ya bụ na n'agbanyeghị ihe ọbụla Lagos na-eme ọkwụfụrụ ya bụ akụrụ ụnụ anyị na-ekwu maka ya ọ bụ ọgụ ndị mmadụ na ntị ya bụ akụ erue n'ụlọ anyị ga ha akụrụ ụnụ otu ihe ma ọ ịbụọ ya bụ akụ erue n'ụlọ ya bụ na ha sigodu na nke na mba orugo mgbe a ga-agba ya bụ ụzọ were mgba maka na etu ebudagoro ya afụwago na enwere ihe dị iche ọ bụgodoro na congestion ka dị na Lagos ya dịrịkwa na-aga mana si nwee na onye ma ofu ụzọ amaghị ụzọ ọ bụrụ na ị chọọ na ị na-ebu n'ahịa gị na ị nọ na Ọnịsha maọbụ na ị nọ n'Aba maọbụ ị nọ n'ala Igbo maọbụ ndị mba mmiri wee tụnata kọntena ya bụ n'ihu na ọ bịara na Lagos ya gaa na Warri ya gaa na Port Harcourt ka anyị mara mbe na abụ nke bụ oge mgbe ọ ga-adị ihe dị ka afọ 5 aha m bụ Mike Onobo anyị na-asụ n'uso nyekwara anyị n'ime obi na UGWUMBA TV ndewo UGWUMBA